Akpụpụgo Chief Chijioke Okaa n'iru ụlọ ikpe majie okwu dị na Nnobi, kansụl Idemmili South, banyere ebubo ise a na-ebu ya n'esemokwu dị n'etiti ya na kọmishọna ndị uwe ojii na steeti a na ya bụ nwa amadi bụ Chief Okaa. Paul Ezeoke ga-akọlụ gị akụkọ anụ ka ị ga-esi ghọta ya. Ihe ngụpụta agụpụtara Chief Okaa ụzọ o si wee daa iwu a gwara ya na agbụpụtara n'ụlọ ikpe maka na ọ gbara mbọ ibute ọgbaghara site na itigharị ofu nwaada Victoria Mbachụ anya ka o mee akwụkwọ ana n'afa ya nke ọ chọrọ isi na ụzọ mkpuke wee weghara ana ka ọ bụrụ nke ya. A gwakwara ya na agbụpụtara n'ụlọ ikpe maka ihi na ọ gara gbaa izu nzuzo ma makpuru na ana nke abụghị nke ya, nke ọ bụ Maazị Bonaventure Ezekwana bụ onye nwe ya. A gwakwara ya na o si n'ụzọ iwu akwadoghị jee kutue ụlọ nke ọnụego ya pụtara nde naira 10 nke ọ bụ Maazị Bonaventure Ezekwana nwe ya. Ọ bịakwara nye ndị uwe ojii amasị na ọ bụ ya goro ana n'aka nwaada Victoria Mbachụ nke ebumnobi ya bụ ka o si n'ụzọ aghụghọ tigharịa ha anya ka ndị uwe ojii wee kpachie ma mesie nwaada Victoria Mbachụ na Maazị Bonaventure Ezekwana ike. Ka a gụsịrị ya ụzọ o si dị iwu, Chief Okaa sịrị na ikpe amaghị ya. Ụlọ ikpe nke onye nọ n'isi ya bụ Chief Magistrate Ken Nwoye nara ya n'aka ebe na ego pụtara narị naira 2 n'ofu onye ga-akwụdoro ya nke bụ onye ga-ebi n'ebe ikike ụlọ ikpe a dị. Emesi bugharịa ikpe a ka ọ dịzie mgbe ọnwa Julaị ga-adị na mkpụrụ abalị 14 ka e wee bido nrụba ọnụ okwu ha. Okwu a bụ nke eyigharịrị izuụka gara aga maka ihi na onye akpụpụtara n'ụlọ ikpe bụ onye abịaghị n'ụlọ ikpe ụbọchị ahụ. Site na Nnobi nke dị na kansụl Idemmili South, abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.